Hello, Biafrans and lovers of freedom. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Yes, we are prepared. 8th of April is at hand, and we are prepared to receive our leader because I know that is going to be victorious on that day. Biafran Jewish brethren have prayed and prepared for it. Our traditionalists have also prayed and got prepared. Biafran Christians worldwide have also prayed and prepared. The youths have taken it upon themselves to pressurize the federal zoo government to release our leader. Biafran elders have equally prayed and they are prepared. They have equally consulted the ancestors of Biafra land. So we are doubly ready and prepared, and we believe that 8th of April we shall be victorious. Long live Mazen the Canon. Long live the Republic of Biafra. Thank you. Ogare kan gatana de gatana no do ago. Ndo haneze. Na to bomba. Kana na wo haneze. Mayaro papa. Ani so ko brupe ho. Keka ke iwanyamu. Ayabu F419 na Nigeria. Mba pe wo do ya contract mo na sa hade la je. Wo do ya contract e be ke ye ego. Anyi na shi apo ndoro gi ya do me gogo. Ebutu kiwe. Kai, ebele maka. Niye Buhari, niye Babangida meregi. Against second in command Babangida. Babangida just signed OIC. This I get them. Get you about it, son. Gala hayu bu choti kaji wero mundegi. Rope we mu anu to haneza. Ayi so fo buego. Ayi shi wodo. This I give me the sabo. This I give me the sabo girl ma Biafra. Kaji u ge me ya sabo group. Ayi na shi Johuru ga fu ani. O da ni ge jigiri e Johuru. I must say, my case, Namuro Nandekalo, a law there, Uriakia, and you say, oh, Lord, she let us buy you. I must say, over on your feet, and I can do it. I am going to have one and I used to go on, a bar of the Don't glass. I am saying, you can be kind of Hey, Chineke. I ain't checking Munyono Kiho. Now, April 8th, I get Ibe. And it's Ibe, Yafe Vokanyo. The DSS. Madinka, my lawyer get Ibe. You know what I put a happy bill. Confusion of Gapena. Yes, Mazin the Kaluga Shinga. 10 years certificate. 10 year flag. Oh, yes, I have a bank. Yabuko or Lava. Jabu Jaga Henu to Lago Penudo. Undo Laga Panano, Gapanago, never, but Ian Haniku Yaga Jebo. What is your name? Yabakiko. I used to be a good woman. Ayana Gahalausa, Anagana Gahalakano, Anana Gahalubausa, Yaito Gawala Biafra. Oh, yes, Biafra Hagabia, Yamuko. My work is Biafra Hagabia, Biafra, or Omako Papa, epilepsy. I'm going to put a Ayo. Yagella, or if we have a Dani for Rahana, who he boga Eda. Geno Tindani for Rahana, he boga Eda. And not to him, I take it her oath. What do I need taking it? Go Lanoha. Hey, I need to speak with your home. I don't know why I am making. What are you doing? Lihi hela de magaga la Biafra.
onye na-ada agba ọchịchị ụmụ ya aka ọ ga-eji ya ụmụ Biafra Elders of Biafra land anyị na-enwe nkwubi okwu taa ya wụrụ ozi anyị na-ezifi ala Afara ya wụrụ ozi anyị na-ezifi ala Biafra ya wụrụ ozi anyị na-ezifi ya Chukwu okike abịa n'ihi na otu nwoke a wụ onye isi maazị ya wụrụ ozi kpara ego nke ya ụsọ enweghị ọnụ o kwadoro ihe anyị ikwula ibe so ọ dịghị ọtụtụ ndị agala anaghị ya si agaghị ana eri ma osila mbụla aṅụrụ m ihe ahụ akara ga-abịarịrịla mmezu the Elders of Biafra na-ekwubi okwu taa sị ndị zu ahụ agaghị ezu ha oke ewepụta nna elu eme n'ala mee nna nke abalị asatọ n'ime ọnwa ha ga-akpọpụta Nnamdị ma ha kpọpụtaghị m Nnamdị ha nwa ndị agaghị ehi ụra ha agaghị ezu ike ha agaghị ahụde nwa ha agaghị ahụ nwaanyị ha agaghị ahụ ikwu ha agaghị ahụ ibe ha Elders of Biafra ekwubi okwu taa si nwa nwoke a n'ebe ahụ na-ata ahụhụ ala isi ndị Biafra ọ gaghị ata ahụhụ ọzọ n'aha Chukwu okike agba nna nụrụ olu anyị n'ụtụtụ n'ehihie n'anyasị ụbọchị wụrụ anọ wụrụ asatọ asị m ya zụọrọ ndị Biafra oke niile anyị jụrụ ọwụ Nnamdị ga-alọ ọ ga-adịrịrị otu ahụ n'aha Chukwu okike agba